Okay, Maron is a cancer, then get Wiga Canana. I'll be sure I draw your mad. I dare go. Because before we anything, the management of this hotel, please, as in can your own. See, going on a room 304. Chineke Bayana Dagger on one bakery can on email by Hawk. Who never home la whole if okay, say simple. No got answer campus security. Or can I check and not people the girl la people. You boom. Monday, Jeremiah, take boom. Hello, me because Valentine is for beautiful ladies. I'm working who is it? It's a below can. All more Mc Ezegetive or copying and work a prayer point to Marpuna. Palliative on that I do. No more can. Kedona. Kedebono. Onago. Donna Masters. Omala and game make here. Oh no. Kine and Namana Lachi, Lodico, Modo Tontota. Woke over and never name home, we name me see here. Chukukal Adam K. Eve or Kel Adam na Steven. Imagine go there begin and walk baggage or a pioko. Would they make it a saco no bad doggy? And as a walkie baggage, I go that bam work and make her become. What carbon and where depression or why you bulugu beginning and you spend Diego going well angry. Depression beginning, Chuku can wine or the audiences. But I'm one man well lately to Logonogo. What goes it Bogujitanala? Depression and now. Abugodi ni bulong when you're not Kurum Gibunga, you will go in Kaha. What again it in our bunch. As it is your. And the bottom one will is Bumbu, Aguigana Bakalambu. O Makane put a man Kutanka by an ozo. Oh, Jesus, God. On a man don't do an but imagine God ever moon no one on a room. You know, take what you are not to be Kemikim Chenasanapam. That's so quagga. Ian Jibo Fungwa. I'm a married man. I know one at 2023. I will have my young market and no long women. In one, when you go and miscarriage. A back here for a lot. No, all. Because before I lay up book on, or where by your way again. Here, I check it up quick boys. My wife, which I miscarriage. Because, oh no, what am I like a nap perform? I need to stop. I don't like it. Man, I may go there again. Come up, all disturbance. I Jimakiabi. Kine go shoot every week. I go kwa me on. Kedin ka bo megi kuku a we ha yo onwe. Iya chop bench we block one engineer na ndi abu ndi ori. Love is sharing. Maka gwa gene enwe shop na be market. My wife when miscarriage. Up to screenshot all of the period on ago. The next one again ovulation. I want to make it one day. Just come your dog and just such a poem. My mom no dog. Don't age up from the room. Come back. Now pull on them. I'm a mum, and my wife and I. Only a month on Tolo Doguma Kuloto. Get on my after Zek and one and why. I want to appreciate our brother Onya Zemwamobi. Hello hotel I drop with you. I'm a coming here from Bello, my hotel. At least I'm hotel now, but they no go. Where born as Saba, sick one mark and all the reason. All the reason. When you hotel for nobody, or the reason. I met a Jello Jana hotel, it was my favorite, Malo with the hotel. And then Onion Zanya,
Bacha isi chipu ya azụ onye erugo 60 years. Mgbe m matara ya, I'm one of his destiny helper na during the time of agbakoba. Ịma na ịmata m mgbe ama m. Onye eze ka m gwa gị eziokwu, ama gị from agbakoba around 2002 mgbe ị na-perform na agbakoba. Mana uche gị adịrị ya. Before njebe obodo oyibo. Obodo oyibo nwa ka jere. Onye ọbụla n'ebe a, o nwere onye nwe nọ UK, Mary ebele UK adịghịzi. Biko makwa na ị nọ UK ebe okwu egwuregwu ka anyị na-egwu. Ifu na-etake ibe serious. Ezuzulu m wee gba visa jee UK. Wee nọ n'airport change ite £1,000 with 2,120,000 naira last year. Second year short for UK down. Nlueba we year short of half of the money down Buba. In a plate in the UK is start something pounds. Ulu anonabo apple with 2 bon. Almost 60,000 naira. Egom ne make on ago. People be not drag in social media and I know one soludo. So now we abologi ya but I'm page be abadi. Egom na gusia guamazum come sirin. Erigide mu ndi banye egom gu ntabase eboga. Onwo ze na recognize mu timni ne hotu. UK, one soludo si konya £500. Ha! It's a bad and even 7 and a big flesh. As the boy was a leg and second born name, I tell London Bridge, me and you. Abu Nogitago, Chibula, UK, he has some packet Japan or what? UK. Iyo ya buri book wo boat na bani in onye boat asege ni ano na na-eche gị try na UK. Ọ na-apụta n'anya ọ pụagolo onwe. Ndị maybe ha gbo na about my £100 na. And onye ọbụla efu na UK na-enwe mbaji. Abịa m ebe a na-eme nke ndị artist ebe big boy. Onye mụ na ya so na-eji ihe. Ọ bụ na next available train elutego nso. Nke na-agagodo otu a. Onye a na-amatụla onwe ya okwu. Na mgbarụkwa sobekwu ya ka eje kwu ozugbo. You got reason. And the man need the single. Wee chi ije UK. Ma ọ bụ na anyị mago nwa dị ọkwa na UK. Nwa dị ọkwa na UK. Ada agbachakwa pipe na UK. Erigide m ndị be anyị rie 5 days. The next one I tabazie burger. Ife bebe na afọrị burger. Luteba and what a Christian, I'm going to pay you guys for £500 and for the basic, and I'm saying, whatever, Naya. So, the Molonga Banyo Zonna, or Lobo was in a bozon. Oh, no, woman, may we walk. Our front tower, Motan one walking. I'm a Moduacoman and my wife, Opia. In our tongue, I and I Pioko more glory and I Pioko. Mancoya Burandi had in Zuz. Each of them we fully had in Zuz. You know, man, you fully lot of all. You are and my wife and I, Olium Tontori, how could I jembe? Ketana Gulia Gugozi, okay, Kunia Nibudi Kokulu. On a mekona tobo to Takwa. Do to you well with the one I try to Anna Karag. I will kill and make it all twice. And now, since he can make it half lot, you know, the balloon and any loses. Oh, you go to the man who cannot turn up a challenge and the man of human the cage I want, like a market all this Nollywood actress, Mandiocha, Edina Gonfa, with Incha. We get you one jacket, a choice de destiny. Nene video, nene picture, you will hear a day on the coggin and a merry body. I go na dem man one year, mamma. Imagine going one jolly will now one child Mogana, the more. Then I want Chapago. Because in a UK, man, I want a man here survive. Chineke will bug on one Chanacha green. You will met Chani if I'm going to one side. Hi, Chineke mo. I couldn't watch no gun. On the UK, because on the UK card ditch. Only say, yeah, whatever. And what you do, what? Can't you then call it when they say monarch?
ndị UK na-enye mmadụ ihe o. Iya so na ndị mmelu video mgbe nka na-ebido. Akụ na-ebu ajị na Malaysia, I mean to say. Kama asị na onwe nọ UK n'ebe a. Ọnụ ya, onye anyekwa m ego ebe a ka nwụọ. Odogwu. Ịgwa gị eze akụ ọkpa gị. Ọ na-adị mma iche na nwaanyị nụọ nke marụ mma. Ị na-apụ apụ idulie. Ịpụta ikori aka n'onu n'eko. Ọ nwaanyị ma mma ka a na-akpọ abịa ụdị ha. Ịjọ nje ebe a na-ekpọ gị ejebe ebe a na-eti mmọnwụ New Yam Festival. Ka gị na mmọnwụ yi. Mana imegide ibe n'ụwa gị anụta nwaanyị jọrọ njọ, Chukwu agọzigo gị. Gị na winch enwe eziokwu. Ka winch ada abịa ebe winch. Nwunye former landlord m before m go no because ị na-ama anya n'afọ anyị na-afụ evidence of good living. Ọgaranya ọbụla nwere six pack ịda na ilego kidney gị ma ọ bụ na iri ego ada ekwe gị. All this fitness club ndị ọga jusi agwa gị no fitness ka a na-abịa eme. Onye ji jobless na-eje ebu weight, and the more ị na-ebu weight the more amụ gị na-epe mpe. Iche na gịnị ka ụmụazị a ji esogharị ndị ọga? Nwaanyị ọbụla ma ife kịta bụ ndị afọ ukwu ka a na-eso ndị ọga. Aka na-eso young boys. Ọga bụ ọpụta otu a kpọrọ gị nwụcha mmanya na ọ na-aba ha n'ozugbo wụsị alụ. Nwaanyị bịakere ka enye m ihe a. Ntọntọrị ka aka na-eri ihe ya n'ozugbo bụ Chief a na-akpụgo. Olu n'ụtụtụ nwegwu ya chief mee. Olu n'ụtụtụ otete ozugbo sị, "Hi, igbuchana m." This girl ihe egbukwa m. Kedu akwa akaụntụ gị nke ochie a? Pịa tụrụrụrụrụrụ 1 million. Onwekwu ihe o mee. I wee soro ndị mmadụ anyị ịnwụgo. Ama kpọ gị bịa ebe a. Kpọọ gị jee ebe a na-ele mmanya 8800. Anyị nwụju onye ọfa ata azụ. Isi n'isi 1000 si n'isi koro uvu ọnụ gị wee gbube gị. Ewere ofu ọkpa nke edebe na bedroom, were ofu ọkpa nke adebe ebe elu. Na wardrobe, tag ya. And ụmụ nwoke ọbụla na-enwere ike ịbụrụ nwaanyị mee ha avoid. Ihe niile na-apụrụ ebe a na ebe ọdụ. Ọ dị ndị a ka ị ga na-abịa na nke ha. I nwee ka ele gị na-abịa bie. Ị na-anazi onye akwa ụkwụ gị ya dị. Ọ ya anyasagide ụkwụ gị adị ka alọ dị wheel hijack ya deri ji zuo ori. Ụdị ọkụ mụ na my wife pịa. Nya ka mụ na ya pịachara ọkwa. Nwoke mee ka nwoke. Nwoke kwesịrị ọ na-aga otu ọ na-afụ mọzụ na-aga ka nwoke. Sie ike. Afọ niile na nta. Nwa nwoke a wee tonta Savio bem wee si school na-abata. Nsa Savio ka maka school wee nwa debe aka ona. Sim that school mmegbuji aka. Megbujiri aka nwụọ. Nwoke kwesịrị ime ka nwoke. Nwaanyị mee ka nwaanyị. Na nke na aṅụ sọkọk na-eri beans. Ike gwụrụ. Valentine ka anọ my brother. Iyi isi ike adịgo nwoke na-ebuzi nwoke ibi apụta val. Egwezi ibe kwuru ibe akwụdebie ka nwoke juru ebe a unu ada atụkwu egwu. 1 2 3 4 5 6 7 8 9 utu unu na-abụ unu anwụgo today. Aka na-ekwe na-aṅụ Heineken. Ịkpọrọ nwaanyị biya mmanya ọ na-aṅụ ya egosi gị alụ n'ọdụ. Ka aṅụago Heineken na ọkụkọ agụbago 25 abịakwa na o pere mpe ndị a na-atị atị. Ọnwa Hollandia yogurt 18-19 years. Ọnwa anwa aghachi enyi kpọrọ nwaanyị nwe obi nwaanyị a na-aṅụ ọda taiga nwaanyị ọda taiga. Ị ka nọdụ gbarịa keke ka ọ naba. Ị na-aṅụ taiga onye gị na-eso dị gị na-aṅụ taiga. Ị mara ihe ọgwụ gị na agụ ada eri agụ. Ị ga-anwụ n'abalị ahụ. Iwe weziela agwa kpọrọ nwaanyị pụọ apụ. O wee na-aṅụ origin bitters. Aka na-ekwo na-etinye feruz. O ekupe nya ihe ozi ya anụzikwa bụ ndị mbụ na ndị egere n'elu nke unu. Ihe a bụ agba ọgbọ nne gị ka ibu bịa. Akpọrọ gị pụta ebe a. Ebe gị invite. Ime ego na-akwụ na tebụl a ka ị chọrọ isi n'ilo. Ị makwa ihe nọ n'ilo na-abatabeghị ebe a. Ị bata ebe a. Ị ma na ego tebụl ege nwụọ nkwụta azụ.
It will say, Peter, yeah, this is not the reason why I came. Mba, if you need go TV, if you are issue up. Oh, Galanya, Mobonde, Sabana, Mendegula, or Haki, go de ha. I said, okay, fine. I know one on this. I say, fine. Monagama la hola. I am a fichu. I would talk with you working echo. Oga, security and issue. Abane ha, I know the humble. If ever Galanya in respect na your biko. In a memadio kwamba. Kameno pele, just can't see. If ever could have watched I can't see the sauces here, just continue material test and whip the because then, oh, my, I more sense. My next spend they go on now, yogi big in his. Can you also get Melum Naboli ha? Get a kid, even Molos of Mammy. He had walk about. Oh, you're jagging and what choice than one. You just go and you just got put if Onyala self or if Onyala this sex and Anya. Mammy would not enjoy that. All of some American. Because one of your be about what we are near Gulukai. Maga Salam Mades in Onia. Because I want to I put here by an alone yard. I'm not going to say, Jen. I got your Boloket Agua Monians and Yapono Mazi Dorima. Has Hasaya Salom Madu is known. Hapota, a beginner, Gina Munyakin. He bully hawk wa. Dorima, up till zero, or Betty Ludigi. I mean, Manasimuke able. Would they hammer can you get key? Imana, oh, we hate a feature in the name. Money, men, Macalamunikin eba. He came up again. It won't you said baby. The good home, Makai. In and then when you got in. Baby, I will not get one man nota. He gave ye ha. He needed on it. Oh, was I see beer? On the cat was singing. Mazia, eh? Oh, had a good queen of the diablo my problem. Not just nego digging one in a panty. I cast the come all well. Some was already said, baby, the good again and a 1 hour. Format, I know maybe format is steady now. Mana, it's okay, again, I'm going to so. Cake at the single. But I want to have a single on a weekend. Monday, we are married. What I go? I'm one year, I cover 1 hour. Now, I have why I can't edge and negariana. I want to tough and I want to booze down. We below I went to I will enjoy your one. About no one find them like this hotel. I'll look at up and business trip. I be about bankata. I not the magic feber. Abachan katana zube no any renku. Abago la hola. Man, I had a futani because I end the buying the negative banya send in the magic. Okay, what even new? Ija zenko. He is zenko born at half. Man, I can't say Vugi Bogalanya. You may hear Morgan be equal. We toza doing as Swiss. Man, I was thinking, making a wabby believe G. Going to change your Gakaya Chaniki, Juafu. I can sleep man, Jikanji with it. Man, I can't come under level, but also 110,000 can jap webber. You're sure Nick condemn wish. I can't talk. Last person who sent the account to deputy can with it. My brother Yamonka, and a leg ever. Only a leg, they are serious. I have here make it a hotel. In a leg out with pride. Bulego, wherever. Yes, a barley chatata, and malaria called you this week. You get put on them. By Wednesday, you got what other. But by Wednesday, dog got put it about Lulu. Even one in a bar. Even one in a bar, Mamma Willie, Bulala, Basam, Yada Bambri, you was in a prison. Water is life. Mlibundo. Obunobrimri, I ain't taking. No matter who do go to, no matter who open it, I don't care. At Baka, I can't like and double up back and the hotel and I bottom me. But why not saying
ma ọ bụ na ịbụ nwoke na-ebe ibutobe infection ọnya bụ na ịchụghọ nwaanyị mgbe ị dị n'okorobịa ị na-ebe a ibutebeghị infection mgbe ị chụrụ nwaanyị nwanne iburu ikorobịa itoro ikorobịa infection bụ evidence na ịchụ nwaanyị ibute nke a na-abụ ọnwụ ike ọbịa bidogodi ijirigodi mbọ na-akọgodi obere obere iwunye aka na akpị na-akọcharị ya ọ na-aba 1 week ọ dị ka ọ powder ka awụghị ebe a na collapse then mgbe ahụ ọ gafego mbọ ihe eji na onye enwezi brush eji abrush ya iche iron brush nwecha obere spot onye ọbụla n'ebe a na-eche p square ọkwa mụ a p square a na-eche sọbụga p square ka unu na-eche ọ na-apụtakwa ọ na-akpụgo ọ gba mkpụrụ mmiri ọ na-akpụgo ọ sị m jee perform mmecha ha ngwa egwu p square ọ bụrụ ọnya ka ị na-eche Chineke ya akpọghị ọkụ weta na ego ebe a na eme ka m gwakwago adị m ayọkwa unu ego I'm not begging you people for money ịbịa adị m ayọkwa unu ego ihe ka ọ bụrụ na agbọghị ego ebe a ihe a na-eme m nnachie n'ọrụ nna alụ bifo ọrụ avụ ori so onye na-abụrọ m ego ebe a ma aka isi aga n'ogologo ụzọ ahụ ndị otu m nọkwa ebe ahụ biko adị m sọ na ndị polisi anọghị n'ilu aka na-agbawo m ofu onye dị ụmụaka abịa mmanya ọ dịkwa na tebụl fa ọkwọsọ mmiri nna ọ dị ga-afọ atala unu bịa ọ peace river peace rie nsị so peace ị na ebe a peace ọnụ ọha asọ ka nka fụrụ nwa ọ dịkwa ka onye ọzọ nọkwa ebe a ugo nwaanyị Chineke gbaa agha ọkụ ọ ndị agha bụrụ etinye mụ na ha na fim ebe agha amịcha ọnụ maka ma bụrụ fine boy asịsị change edi role mana etinye ebe a ga-ama m ụra ha ewepụta obi na-akụ m ụra akụ na ị na-ebu ajụ ndị niile mkpojere obodo oyibo I thank God they are doing well mgbe m kpọpụrụ akụ na-ebu ajụ obodo oyibo ama m na ọ ga-eme ọfụma ji nwaanyị n'ikuku na-eku kama tụba m ya n'anya onye na-ejiri ego n'afọ ụzọ gịnị ka ọ mụọ n'afọ ịbịanụ ọ ndị mkpọpụrụ obodo oyibo Julimon Hotel and Suite Ọba ị na ebe a na-ekwu okwu ịgbọba eme ego ọ bụzikwa na o nwere ihe ị na-arụ ga-eje ti gị n'udo ga-achị ha need new recruit and aka gị dị ka ihe ya evute egbe ime ị na-eme aka ekpe nwaanyị ọbụla na-ebe onu aka unu kwesịrị iji na-apụta hapụ ebe a na-enegharị anya ọhịa a na-eme mmadụ ama enwe cataract ọhịa ka m ma enecha anya mụ na Julimon eje na-edi n'onwe anyị ọ bụgodị na m na-emehụ ma ọ bụ Julimon wute afọ ya ka bịa anya nye afọ elu ọ nagwo okay donafọ mgbafelu I don't blame that man akwa ịbachaga ebe enu ibu ihe akabalụ jee na the next compound o ị ga-abụrụ ihe eji egwu na ihe isi ike dị Tinubu nwa anwa win this 2027 ihe ga-adị mma yotago by then all these big men I was the MC ana m eme isi Jonathan maka mgbe Jonathan na-achị ọ mgbe aka ji sadin ata bread kịta sadin bụ ego ole onwe family ka ji sadin ata bread kelas igo sadin gwa onwe gị eziokwu agwa eje m ịfụ my guy mpụta ọbụ na ọnọhịa mfụ family ya ka ha ji olive oil Ebuka Obi atala onwe ha bread ha nche ọhọ sadin agụụ dị na Ọnịsha ebe anyị bi ọ na Asabakọ ya bụrụ ịbịa wedding ekebe nni ozugbo akụkọ n'Ọnịsha ihe ekwu onye mere invite
No, ni sebe mbi feel oni jego ni chi me wedding. Je me ebe a na-akpọ Holy Trinity. Before again your wife is from church na at hall you go ndi na ebe ahụ maro ndi o. Agodi, ada ajuzi kedo na-eme hetinye isi ọha yes amanye go ụkwa. Ọkwa na Anambra State Governorship election. Mmadụ sim na PDP bi binye aka enye gị 5,000. Mgbe na-eje ebe a na-ekete the 5,000. Another person kpọm sim na APC bi binye aka ebu ga akpa rice. Nsi onye keke bụ ma akpa rice na 5,000 nke ka. Ọsị nke ụda achọrọ ebe na akpa rice. Nsi atọ ọnụọ. Anyị na-elu ebe APC na-eke akpa rice. Ka nwere ya nọ na Shoprite Asaba ka a na-eke akpa rice. Line wee si ebe a togide topi afịa Hausa. Line dị n'aka nne. Nke dị n'aka ekpe njụọ mmadụ ewekwana iwe ke ndị a na-eke side ya. Ọsị m na ndị nwere problem n'ọkpa. APC. Nsi onye na-enwere problem n'ọkpa dị eburu azụ ọsị m mba. Anyị ncha na ebe a nwee problem. Last person gacha mụ nwa na-esi ya n'azụ. Na-elu ebe a sị ya nwanne m ka esi eke ndị otu anyị. Ọsị na anyị gwa half bag. Nsi aka ịkwa nke bụ half bag. Ka esi dị mbụ ihe a na-eke one bag ọsị m nọ ndị ogbi. Ntụrụkwa ụkwụ m naba. Je change ta akwa ka join ya ndị ogbi ya na-apụta ya half of 10 ihe fọrọ ebe a 10 bags of rice. Nne ndị a ha na-ekwu n'okwu ivi ya naanị ebe nọmba 10 ama m onye ọ na-ekene mmeba ha n'ihu ọgụ ọnụ nyanwa bụzi nọmba 11 ometụ m aka ego dị m ọnụ ometụkwa m again si m ebe nsị ndị nọ n'ihu nyela na-agaba anyị nchọla ogbu ka ịda o metụkwa m aka ọzọ sị m ebe m tọọ n'ọzọ ebe m begiri onwe gị beghi ebe ọla ogbu ka ịda a na-ekekwa rice onye afọ na m ada akwado epu ihe pụrụ ya n'ọnụ bụ bịa gaa ọ bụ na ịpụrụ ebe ma amarị gị anya mụ na onwe ntọọ n'ọsọ eyiri nga onye ogbi metụ m aka nwere ọkpọ pịawa gị ọnụ dị ka isi arọ gị m nọmba 9 nche na onye ogbi tọọ n'ọsị unu emegide ya chụpụ anya ebe a ife niile kwụ na line nche na ndị ogbi tọọ n'ọsị bịa ndị a na-azụ na-emechi anyị ntị agụde ife ebe atụ kanopi tinye isi a na-ajụzi onye mee gị invite agụ dị n'obodo ahụ mana o nwere ike ọ bụrụ na ọ na-agara gị ya chọpụta n'Ọnịsha ebe nto KDJ Maxi bịagoro bịa DJ Maxi, a very big guy. DJ ndị ogwu ego. On the training na DJ. Mgbe o bido ya na-aza DJ mkpụrụ mmiri. Ọlụ ọchọ ka ọ ya eje Ifo akwa na Beatles mgbe ka ọ dị gịrịgịrị. Kịta na-eke ọra on new occasion. N'Ọnịsha ebe anyị nọ. Biko onwe ya nche igwe nwoke ọbụla n'ebe a na nwaanyị ọbụla sị na die na-achụ nwaanyị ọ gị mere o ji achụ nwaanyị anyị nwa bụ ụmụ nwoke na like ka nwaanyị na-adịla sexy all the time mgbe gị na di gị na-ayị ọyị ịbịa na bie wụcha alụ iru pijamas ya na-adị transparent nwoke na-enekọta ihe ọsị mba ọnụba gị ozugbo mmụọ nke izi na-eyi pijamas ya n'abalị nke ịbụọ nke ịta ịmụzie nke ịnọ filu onye nwere gị ọnọdụ ịpụtazi lapụ pijamas abalị ọbụla yite akwa ka ndị Chelsea na polo a na-ede adịu mama na-amalụ ka everyday ka mma gị ji anwụ echezina ka di gị bịakwute gị na bed ụmụ nwaanyị try something different gee m ntị weta akwụkwọ na pen ana m elektọ ndị mmadụ ịchọ ka unu mụta ụmụaka nwee sensi nwee fuchọ ka m chebiri di gị mbọsọ ọ ya akpọ ajị amụ jee wụwa ala efichakwa na alụ gị yiri pijamas ya dị transparent gbanye ọkụ red gbanye nke green ma blue ọ na-akọcha ajị jekwuru ya ebe a DJ tigodi ime egwusiri ndị ọ na-agụ nwaanyị na-afịa ịwụcha ha n'alụ jide akwa gị otu a na-abịakwute dị gị ebe ọ na-akpụ ajị